we share boundaries at Ogumnochi. So some of the things we discussed are also how to ensure that there is security and that our people are secured in those places. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke si na steeti Abịa wee pụta ụnyaahụ bụ ụka bụ mkpụrụ ụbọchị nke 13 nke ọnwa Julaị n'afọ 2025 bụ Sọnde 13 Julaị 2025, dịka aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mbah gara na ụlọ aka na-achị steeti Abịa bụ gọvanọ Alex Otti ka ya na ya nwee obere mkparịta ụka. Dịka ha siri kwuo, ha si na otu n'ime ihe kacha mkpa n'ime ihe ndị ha kpara maka ya bụ ihe gbasara ọnọdụ nchekwa n'ala anyị, enwe na-akọwa na nkata ha gbadoro ụkwụ n'ụzọ ha nwere ike isi wee rụkọ ọrụ ọnụ wee chụọ ndị ala dị mma ọsọ ụkwụ eru ala na steeti abụọ ahụ bụ steeti Enugu na steeti Abịa. Ha enwe na-akọwa sị na dịka steeti Enugu na steeti Abịa si wee bụrụ agbata obi na ha wara oke, na ọ bụ ihe na-adịghị fecha fecha ịchụ ajọ ọnọdụ nchekwa ọsọ ma merie ya, ma steeti ahụ na-abụ ejikọta ya aka wee rụọ ya bụ ọrụ, n'ihi na ịchụọ ndị ala dị mma ọsọ n'Enugu ma idoweghị ezigbo ndị ọrụ nchekwa n'Abịa, na ndị ahụ a chụpụrụ n'Enugu ga-agbala Abịa ma ịchụkwanụ ha ọsọ n'Abịa ma ahazighị ihe gbasara ọrụ nchekwa nke ọma na steeti Enugu, na ndị a chụrụ n'Abịa ga-alakwa n'Enugu wee gaa n'iru wee rụọ ihe ha na-arụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ha bụ ndị gọvanọ abụọ bụ aka na-achị steeti Abịa na aka na-achị steeti Enugu. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. As you know, governance or being in a position of leadership sometimes can feel like Your Excellency. Get out of that chamber and to also come out and compare notes and share views and all that. I also came to commend him for the great work he's doing for the people of Abia across several sectors, and I'm sure you know that's something we have in common between Abia and Enugu. We believe that the people are the epicenter of governance. So what we do, what the projects and programs we execute is all about the people. So and essentially came to talk about how we will continue to serve our people, better. And so that's largely why I'm here. Not comparing. Okay. Is 2027 election part of the discourse during the closed-door meeting with our Governor Dr. Alex Otti? No, our focus is largely on governance. Our focus, as you know, something we share in common is our background. We're both people from the private sector space, and we learn a lot from each other. No man is an island. And the Southeast too is also a small area. We're talking about 28,000 square kilometers, home to over 27 million people. So, and our people are of common stock. So we're also thinking about how our programs and projects would, in fact, there's hardly anything I do in Enugu that somehow won't affect Abia. The same thing, there's hardly anything he does here that doesn't affect Enugu. So we're also looking at how do we continue to optimize across the different sectors. All right, thank you very much, sir. Your Excellency, just one. Recently, your colleague and brother made case for additional states in the Southeast, and he also made case for state policing. Are you in sync with this idea, and what's your position about it, sir? All right, let me start by thanking His Excellency Governor Peter Mbah for the visit to Abia State.
We've been scheduling this visit for a very long time, and it so happened that we are around this weekend, and he drove by. And I'd like to thank him and thank the people and the government of Enugu State for the cooperation, for working with us. You know, we share boundaries at Ogun. So some of the things we discussed are also how to ensure that there is security and that our people are secured in those places. So we talked about the Enugu State government and Abia State government partnering. Because if he successfully drives away criminals from there, they will probably end there. If we don't do anything, then one part of the southeast will be secure and the other part will not be. So this kind of cooperation is very important. Now I'm completely in sync with my brother's position. As a matter of fact, our two states and a few other states, many other states have supported the creation of state police, and I believe that the federal government will do something about that very soon. You know, the issue about security is local, just like politics. So, yeah, federal forces, they are doing their best, but then the state and the locals must cooperate with the federal forces to ensure that we have a crime-free environment. And then on the creation of additional states, why not? Virtually every geopolitical zone has 6, and I believe the Northwest has 7 states. The Southeast has 5 states. So I'm also in alignment for the creation of 1 additional state in the Southeast. Thank you. And have a safe trip back. Thank you. All right. Okay. Manage your Thank you. ehe akwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara na etu anyị si eme ya deere anyị ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa m gị na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa ka bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.